Alóyinlo òhùndé wálé agbẹdẹgbẹ ọrẹ o. Filẹ̀ bàbá wọn ká tán délẹ̀ o. Mi ò ní lọ síbi kan, bàbá wọn ká tán délẹ̀. I don't care what they say. Èwo ni kólóbá kólóbá torí mo fẹ́ fọ́mọ yín. Èwo ni ti warrant officer torí mo fẹ́ fọ́mọ yín. Wọ́n bí mi mo túra bí èmi gangan làbí sọ́lá mo bọ́lá bí mo jí bọ́lá mo fẹ́ sọ̀kan bọ́lá ti tó. Filẹ̀ bàbá wọn ká tán délẹ̀. Kólóbá kólóbá. Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị ọma nji aga mba, nke onye chiri ya zere. Asị m, ihe ọma mere onye ya mekwara ibe ya. Ọ ka bụ n'isi mbido TV ka mụ na gị na ugbu a kpọmkwem ebe ihe niile na-eme. Ọ bụrụ na ile anya, ị ga-ahụ na apụtakwala m ọzọ, n'ihi na ọ bụrụ ma m apụtabeghị, mmemme agaghị ebido. Ya mere eji na-akpọ m onye mmemme. Aha m ka bụkwa Maazị Stanley Chizaram Ike Ije. Ihe na-eme ebe a taa bụ na a na-ekiri ihe onyonyo nke nwaada Mercy Aigbe mepụtara. Ọtụtụ ndị ama ama nọ na ya. Nke a akpọrọ ya Ada Ọmọdadi, ya bụ Ada Nwadadi. Ọtụtụ ụmụafọ Igbo na-abata ebe a ka anyị mara ka o si aga. Ana m asị gị sonyere anyị nnọọ ka ihu ka ọ ga-esi wee gaa. Agakwala ebe ọbụla. Aha m ka bụkwa Stanley Chizaram Ikije. Ndewo. All right, like I said earlier, we have the legendary Chief Adewale Ayuba on the bandstand. Ọmọ tàbí ní kékeré. Anyị sị ka anyị bịa mee ihe ndị Igbo kwesịrị ime. Ha mere ihe onyonyo pụtara ọfụrụ. Anyị sị ka anyị bịa nwee obi aṅụrị, ka anyị gbakwara egwu, sikwa ndị Igbo ihe anyị pụrụ ime, ihe dị iche iche anyị pụrụ ime, because ihe onyonyo pụtara ọfụrụ, ka anyị sị ka anyị bịa gbakọrọ onwe anyị, ka anyị gbakwara na egwu, ka anyị fụkwa yes na ihe onyonyo anyị pụtara ọfụma, ọ gara nke ọfụma. Ị na-ajụ ihe na-eme ebe a taa ya, ọ ihe nkiri ihe onyonyo nke nwaada Mercy Aigbe mepụtara ka anyị bịara iletere ya. Obi dị m sọ aṅụrị n'ihi na abịakwaranụ m ma nọrọkwanụ mgbọsị nke tata. Ịnekwa anyị fụkwa akwa m yikwanụ, ọ bụ Egwu Ọma Culture. Ana m anọchite anya Egwu Ọma Culture. Anyị bịakwana ka anyị bịa gosi ụmụ Igbo ka Igbo anyị si wee dịrị, ka egwu anyị si wee dịrị, na egwu anyị na-atọkwanụ ụtọ. Egwu anyị atọka. Anyị ama nna ebe a na-ekiri, ọ na-atụ anyị aka. Ọ sị na abụ onye ọlụ. Are you thinking what I'm thinking? Or am I just overthinking everything? I don't think we should jump into any conclusion because of this picture. Ibo ló ti rí? Shut your mouth. You're asking me to shut my mouth? Kó sì lọ! Kó sì dànù! She said kóṣì dànù. That when a Yoruba woman tells you "Koshidano," it means war. Ama akwa m nkịta maka na ọ immediate question ka ị na-ajụ mbụ. Ama akwa m nkịta, but ọ bụ na m ga-etinye mmadụ mee ka m ga-etinye m ebe Ngozi Nwosu. Ngozi Nwosu, ọ na-asụ bụ ọfụma, makwa ndị Yoruba ọfụma, so maybe Ngozi Nwosu. Osikwanụ na anyị bụ nwanne. Igbo na Yoruba bụ nwanne, and otu esi ewekọta omenala Igbo na omenala Yoruba, ọkwanụ ka e wee gosi na ihe ọbụla sọkwa anya bụrụ, anyị bụkwa n'ofu. Ehe, ọ ya bụ ọ bụ ihe ọ na-egosi. Anyị bụ ofu and anyị ga-abụgide ofu. Ana m akwado ka ndị Edo and Delta State. Ee, dịka ihe onyonyo a na-apụta, kedu ihe ị na-atụ anya ịhụta n'ihe onyonyo a pụtara ọhụrụ? Ana m abịa ka nnene film Mercy Aigbe, Ada Ọmọ Daddy. Ama m na the film ga-adị mma. This is the time for us to go to plan B, bombardment. Àǹtí mi, wàhálà, wàhálà, wàhálà. What we did, we were just trying to protect. No, Daddy, nobody protects anybody with lies. No. Ee, onye ka ị na-atụ anya nke ukwuu ịhụta ka o si kpaa agwa n'ihe ejije a taa? Mercy Aigbe n'onwe ya, onye nwe the film, Mercy Aigbe n'onwe ya ka m na Ada bụ nnọọ onye m na-emekọ ihe onyonyo. Ọ bụ ezigbo mmadụ anọ. Ọlụ a ọ lụtego ọlụ a aka nke o mezi kịta gosila anyị na ịghọtago. Ee, m na-atụ anya wee hụ. Ezigbo ihe maka ndị niile nọ n'ime ya ma ihe ha na-eme. Onye mekwara kwadokwara n'ihe onyonyo a makwazi ihe ọ na-eme. Now ka kidnappers Chineke. Thank the Lord above for sending you to me. So engaged me. Why do you want to know? Daddy, mommy, look why? Why are you both making it about you? Anyị na-agbakwa egwu ya atụla ọgụ, na-agbakwa egwu ya ogene. Ọ egwu ogene ka anyị pụtara taa ka ibe agbara unu. Ọzọ dịka ibe ya bụ na ilecha anya ndị so n'ihe onyonyo a, kedu nwa afọ Igbo ọ gara amasị gị ka o soro n'ihe onyonyo a mana o soghị ya? Eo, ezigbote nwanne m, ndị oyibo na-akpọ ya drama doll, oh, my big auntie Destiny Etiko. Ọ maka esi emechi okwu, ọ na-emechi akwụkwọ. Ọ bụrụ na ọ nọ na ihe onyonyo a, ee, ọ asị na ọ chere gara. Ngwa, na ndị so n'ime ya, kee ndị ka onye ihe ya kacha wee masị gị nke ị na-atụ anya ịhụta ka o si wee kpaa agwa n'ihe ejije ahụ taa? Ọ nnekwu nna m, Chief Dede Chiwetara Agụ. Ịhụ na Chiwetara Agụ bido, ngwa, tụọrọ m otu ilu Chiwetara Agụ ka wee masị gị. Eo, ọ sị ụwa kpụrụ ekpu ekpukwa n'ọzọgo. Ọ sịrị ụwa kpụrụ ekpu ekpukwago ọzọ. Ọ dị mma, ndewo. How dare you? This is epic. Àìtí kò fa ńlẹ̀ nìyí o, Ifá dẹ̀ ti ń ṣe. Alóyin lòun dé wálé agbẹ́dẹ́gbẹ́ ọ̀rẹ́ o. Filẹ̀ bàbá wọn ká tán délẹ̀ o. Mi ò ní lọ síbi kan, bàbá wọn ká tán délẹ̀ adùnkẹ́ wọ́dẹ sí i. Èwo ni kólóbá kólóbá torí mo fẹ́ fọ́mọ yín. Èwo ni ti warrant officer torí mo fẹ́ fọ́mọ yín. Wọ́n bí mi, mo túra bí èmi gangan làbí sọ́lá, mo bọ́lá bí mo jí bọ́lá, mo fẹ́ sọ̀kọ̀ bọ́lá ti tó. Filẹ̀ màá bá wọn ká tán délẹ̀. Kólóbá kólóbá. Igbo ndị ọma njem ọnụ, ekelela m unu ka unu si wee sonyere anyị wee hụta ka ihe onyonyo nke ekiriri nke mbụ ka o si wee gaa. Unu anụlanụ ihe ụmụafọ Igbo anyị kwuru. Ewee m na-asị gị, ihe ahụ ị na-eme dị mma, jisie ya aka ike, n'ihi na onye si ya jide nke o ji, ọ pụtara na nke o ji dị mma. Ebe a ka anyị ga-achịsa ọnwa ka ọ dị taa. Echefukwala na akabụkwa m onye nke gị, Maazị Stanley Chidera Ike ije mmadụ PLC akpụkọta ibu nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka. Anyị ama nna ebe a na-ekiri, ọ na-atụ anyị aka. Ọ sị na abụ onye ọlụ. Are you thinking what I'm thinking? Or am I just overthinking everything? I don't think we should jump into any conclusion because of this picture. Níbo ló ti rí? Shut your mouth. You're asking me to shut my mouth? Kó sì lọ, kó sì dànù. She said kóṣì dànù. That when a Yoruba woman tells you "kóṣì dànù," it means war. This is the time for us to go to plan B. Bombardment. Àǹtí mi, wàhálà, wàhálà, wàhálà. What we did, we were just trying to protect. No, Daddy, nobody protects anybody with lies. No. Ada, now ka kidnappers Chineke. Thank the Lord above for sending you to me. If So engaged me. Why do you want to know? Daddy, mommy, look why? Why are you both making it about you? How dare you? This is epic. Àìtí kò fa ńlẹ̀ nìyí o, Ifá dẹ̀ ti ń ṣe.